Ah, ah. Ọ bụrụ MC Adennewi dị. MC Adennewi. Investor. Ah, ah. MC Adennewi. It's me. Kedu ibezi na Lagos ime? E shock you. E shock me o. E shock you. Who be this? Baby, na person wey me and him dey live for Nnewi o. I tell am say anytime wey I come Lagos come make am, I go go village go chop am o. Na he go he first chop me. E don shock you now. Eh, don shock you now. Ka ị kasị ebe me? MC Adennewi, my landlord mụ na ebi na ya dey chop from noon. So nsị ka m bịa lodge ebe a o. Ị lodge na hotel a? Eh, lodge m ebe a. Okay, landlord o chọpụrụ go Yes. wee bịa na hotel a. Onye lodge in ọ Peter? Ọ sị na ọ hapụ ewu Ebuka. Ebuka? Yeah. Ego ole ka ị kwụrụ? 10,000. 10,000. Yeah. Ihe eji anyị nye 20,000. Achọghị m nwe hotel a. So, Ngwa na-arụkwa nke ha arụ na gbara na ọ mụ ọ ndị nwe hotel a? E shock you, go shock you well well. N'ezie na mbere chọkụ chọkụ. Nwoke m, nye m kwa ngwongwo m ka m kpọgoro.